Can you see me? Can you see me, Bishop? I must say you. I must say you when you're ready. I must say you ready. I'm 28. It is 28. Yes. I want to talk a bread like this. I'm sorry. It is 28. I want to talk a bread like this. Huh? It is 28. I want to talk a bread. I want to talk a bread. I am reggae, Mba. Huh? Mba. What year camera? What year camera? It's your year of age. Yeah. Okay. Popata ha bono tia nishi. Tia nishi. Iti borebo. Ema hu ye amro. Asro ga su ni ma ha. Mba. Emre ga adopt. Mba. Ele ye amro. Amamo, muna mama etolo, so muna my grandma to. Ema get na mageto. Mago dendo. Magadendo. Oya were phone boy ya. Oh, phone kanji, phone kan meje bonwo ya. Ema hu ya amro ga. Ema hu element am kwara no ga. Amamo. Ema hu. Elenga agara kute. Amamo nke my grandmother ka eje kutem. Like your grandmother. Which village? Up Monye Ebonyi State. Iku. Iwonye Ebonyi. Iku. Yes. Iwonye Ebonyi ma age gi. Iwonye Ebonyi. E ma mgbe amụrụ gị, ma gị your the year amụrụ gị, ma month amụrụ gị. Then agara na nke your grandmother kute gị. Amụrụ gị before akpọ wish mma gị. Oh, mam ka ma jụ nke ahụ, amalọ m. Ema. Ayam. Onye riri the phone na la gị bili ọtọ ka la kodi azụ. Oh, okwu ebe dị maka m na-achụ. Onye riri akwe masị ihe ọbụla emere ebe a ga-apụ na social media niile. M ga-adịrị ume nwe interview. Ọmụ aka egbere aka n'akpa. Mba. Sorry. Mba. Kebish na watch him. Iraq. Iraq. Ị nọ na camp. Anọrọ m na camp, anọ m na apartment anyị ebe anyị na-arụ ọrụ. Ka ihe wish ọchị gị? Sorry. Ka ihe wish ọchị gị? Ndo. Ele ihe wish ọchị gị with this girl? Ndo. Onye riri se ị na-ebe? Mba, anyị nọ na apartment ebe anyị na-arụ ọrụ. Is ele country isi nọ here? Iraq. Onye riri which part of Iraq? Baghdad, Iraq. Baghdad, Iraq. Bantanti wonya. Baghdad. Baghdad, Iraq. Turn answer. Come on, we're back out now. Look at. We're back out now. I say get on as a prostrate. I go do. Go to Shibacha Kushina. The walk will go straight. Gareba Gumo Ike Ikegapatapa. Look at. Just a minute, they will bring our light. A minute, I beg. Chai, just a minute. Just no hang up. Oh, Tang Hebranapa. H. Kaikaya Hebranapa, Engla, what there?
wepụta kaikai ahụ ị gbara n'akpa ịṅụ ha. Ya ahụ nọ gị n'akpa kaikai ahụ ịṅụ ha nọ gị n'akpa. Anaghị aṅụ kaikai ebe a. Enwere kaikai nọ gị n'akpa wepụta ya. Enwere kaikai dị n'akpa na ị na-akpa m. Enwere kaikai dị ya. Wala. Ese man age. Am I your age? Then a lot is she gawa Iraq. How come is she gawa Iraq? A lot is she went akwụkwọ gawa Iraq. How come? No, everything but package came earlier. Package. Gịnị ka ị na-arụ? I need fish mbọ. Mbọ ka ifisi. Emụla ebe nọ ebe. Adịka na-agwa gị apartment ebe ndị workers na-anọ. So the company, I know you made the company Unu na-efisi mbọ n'aka mmadụ. I na-efisi mbọ na-eme pedicure and gelish. Were camera ahụ pụọ aside ma ahụ aside. Anụrụ m duty. Today is my off day, so m pụọ kịta na ha akpọba m. Ị nọ off day yiri uniform ndị mkpọrọ. Ajọs mechie na-abata m pụọ n'ilo kịta ha akpọba m. Olesi mma apụ, olesi ma mgbe enyipụ uniform mpụba n'ilo mgbe ahụ amazi na ma nọrọ dit because ha fụ m kịta akpọba m ka m bịa lụba ọlụ. Ị ma na m ga-achange wee pụba n'ilo. By inside that bed. Banye n'ime bed ahụ. Amese ọkụ adịrọ ebe a. Wepụta ihu gị aside. Nọrọ otu ahụ. Achọ m that touching from you. Were akwa gị clean camera. Ọ POS ka unu ji mere kamera n'obodo ahụ. Mba. Ọ POS ka iji mere. Ọ dịgo bright. Che ka clean koyo. Ka clean mba. Ka clean koyo. Ọ dịgo mana ọ dịgo beta na. Ị nwere international passport? Mba. Ị nwere international passport? So iji okwu shi obodo anyị gbara nnọọ gawa Iraq. Ọ bụ okwu ka nji anyway ịma nọ through office ka ishi wee bịa so abịa mgbe mgbapụzi hapụ akwụkwọ m n'aka madam aka office wee gbapụzie n'ilo. Ị ga-agba akwụna? Mba na-agbakwa na wakwụna na-alalụ na company ebe anyị na-ala. Ngwa chere m ihe mee ka anyị pụ uniform ka anyị nyite akwa mados mbata na ka m pụọ n'ezi ka m gwa gị ifo ebe m na-alụ. Nchewe gị pụ uniform. Mba aga m waste time. Wala aga m waste time. Ana m agba akwụna. Ebe ị nọ na bọnkụ na ọwụ ebe a na-eme short time. Best a minute. A minute. Can I put it back?
Eish, were phone and go outside. I will younger day together. Were phone and go outside like that. They put to me here. Mana ndị a bụ ndị ofe ma ndị na ha afọ m kịta na asị na m na-evidio ha so ya ka m chọrọ itinye ya n'azụ dịka m na-aga na-afụ ya azụ ịma na ndị ebe anaghị alaiki wache ka m bido n'azụ na ịma na ndị ebe anaghị alaiki ihe na ka ị na-ebido ha anaghị alaiki ka ị na-ebido ha ndị mana ọ na-ji ya n'ihu pụta na ọ na-abụ nsogbu so that is why ọ naanị gị nwe onye Igbo nọ ya ee ndị ọzọ bụcha ndị ihe mere obodo ka otu isi gaa ka otu isi nweta onwe gị n'obodo ahụ a lot of people nọ n'obodo anyị onye ọbụla na nke onye ọbụla nọ na nke achọrọ m itinye ya n'azụ ka ị wee fụ because ịma na ndị Arab ha anaghị alaiki ịpụta na kamera so ha fụ na na-evidio ha ọ bụrụ nsogbu ha anaghị alaiki iru ha na social media ka ihe a na-akpọ dia so ha fụ na na-evidio ha ọ ga-abụ nsogbu ọsọ mụa ele otu isi gbara aga were aka na-ajụ gị ịma na something like contract work ka anyị gaba so ele wait kwuo eziokwu kọntraktị ịrụ ọtụ ka ọwụ kọntraktị just ifisi naanị na ọ bụrụ ya mgbe anyị bịara ebe asị anyị n'ọrụ ụlọ ka anyị ga-arụ so ọrụ ụlọ ahụ anyị ejebezie ndị madam a na-ama tritiz anyị so ya ka m nwachi wee pụtazie na ọrụ ụlọ wu ele ụdị ọrụ wu ọrụ ụlọ ọrụ house help like ịrụ ọrụ house help so and a lot of ndị madam ha na-agbasawa anyị weekend so some people gaa na ebe a finish 2 years ọnwa ọrụ fa some people apụta so mụ ha decide m ka m pụta okay nne na ha dị awe na ị na-ere aka yes ọ mgbe m gbaziri ebe a ka m gwa ha ka ihe mere na ịmahụ eji gị amaghị m eji m ịma mgbe a mụrụ gị amarọ m ị ga-ahụ secondary school na ị ga-ahụ primary school agalọ m ụmụnne gị ọ dị ole anyị dị 8 ofu anwa so anyị dịze 7 enwele mgbe ara agbarala gị mbụ mba o ịnọrọ otu na-awụ ịnọrọ otu ịnọrọ ọ na-awụ ịnọrọ ya wụ na amụ na-agụ gị agakwa m atụ gasị o ịma na mgbe ị nọ na Naịjirịa emenụbeghị m ya so ndị ma obodo a anaghị ndị obodo ejila ike eme datin ndị ma na ụmụ nwoke anyị dị ebe a ya ha afụ ha anya even ụmụ nwaanyị na ebe ya kwa afụ ha anya like onye ọbụla ndị obodo nwere life ha na-elive so ụdịka ihe a adịla ebe a ndị nwa ka bụ virgin ụdịka ihe ha adịla ebe a ba anyị bịa ya ala ọtọ were asụsụ Igbo kwuo ya ị ka awụ nwa agbọghọbịa na-amaghị nwoke kwuo ya otu ahụ oke nka bụ nwa agbọghọbịa na-amalụ nwoke since amụọ m ruo ugbu yes ike nshigo oghere oghe mba imele nwaanyị na nwaanyị since ahụ a mụrụ gị ruo ugbu a la na mụ nla no mba amin mba ele ihe mmiri ba mra mba ka chọrọ ikwu mba ama m ọ dapụta m ọnụ okwu ndị obodo like
ọ mba ndị obodo ama mgbe ọ dapụtara m n'ọnụ iwe we na gị. Ama ọgụ agị. Nke ya bụ mbata mfụzie di m ya break zi m virgin. Because onweghị onye ga-eme m ya ebe ma ọ bụrụgodị na ọgụ ba m so nala agụ m. Ama ọ na-agụ gị. Bishop aga m atụ ma na-emenụbeghị m ya before so ọ bụ na onye emenụbeghị ya before so ka mba ị nwetakwana onye na-alụ gị ele ihe ị gazi eme ya because ị nọ n'Iraq ele otu isi emekwana ya. Mma abata by God grace inshallah. Kemgbe ị na-abata enwere m ike mbatakwa this year. ịbata ka ebe na-aga land ọwụ n'ala Igbo ka ị ga-agawa ele Igbo ọwụ Enugu ka ọwụ Ọnịcha ka ọwụ Aba. Abụ m onye Ebonyi na-anawakwanụ bai so nkwụsịgodi na Lagos maybe some weeks nawazie bai. Enwere otito nọ gị n'ike ugbu a otu ị na-amatabeghị nwoke nwere otito nọ gị n'ike. Mba bụka na m akpaji ikpu m akpụ so enweleghị ete otu. Oke na-akpaji ikpuru akpụ. Mba. Achị nọ nga ahụ ugbu a. Ha? Ee. Kpọfụtakọdị mkpụrụ anọ ka m dị shọ. Mana ọ ya afụ m ofu Kpọfụta mkpụrụ anọ ka m dị shọ Chineke agbagọ. Shop ọ ya afụ m ofu. Ọ ya afụ m ofu. N'ihe. Ka ntụọ ya. Ụfọdụ. Ele ihe fodo gị kwene akwa ese mahụ nwoke. Like na ịma na o mekọ na akọ na bọdụ ma na-eyi. Why ọ ga-eje fodo? Akwa ịma na-eyi ebe a. Akwa ịma na-eyi m tight. Eyi m like ihe tight ma tight. So the thing eyi na. Yeah, now that tight. So the team biazie made the thing or what this kind to know. It's okay. Always a bako. Enwere otu ọ dị enwere ahụshi nwere. But because Aza Mmiri as iken. Ike ọwụ na-emepebe ijikwe mmiri asaghị ya. Oh, munye chama meli mo happy like that. Oh ya na-eshi. Ele ebe na-esi na-emepebe dị emepe. Ọ wee ebe eshi anyụ mamịrị ka ọ wee ebe eshi ara ọtọ. Ele nke a na-emepebe ihe ọwụ. The boat. Then ebe ka mamịrị shi afụtaga. Ebe mamịrị shi apụta ọ bụ dị mọs na ga-emepe ebe ahụ before mamịrị apụtaba. Then ebe ihe mmiri bụ na nwoke akpọpụbeghị ime ebe ahụ. Ebe ahụ nwoke na-akpọfube gị na-efụtaga that side now. Enwele ihe fụchi. Mamịrị shi dị afụtaga. Mamịrị gị na-afụta ele otu o shi agbaga. Ịma na ebelo m ugwu so the thing ọbịa ọ na-agba ụzọ ọ na-agba to like ọ na-agba ụzọ abụọ. Ele otu ọ wee nwere mmiri nọ gị n'akụkụ nga. Ọ ya chọwa nkwete. Ọ ya were kamera seti dị mmiri ele otu o shi agbaga. Seti ya shi m otu o shi agbaga. Otele sana. Gesa akpọpụbeghị ihe ebe ya like this agbaghị ụzọ abụọ. Mba ịma na ebelo m ugwu so ebe nke ahụ ihe ahụ achapụbeghị n'ike m ọbịa mmamịrị ahụ gaa side ahụ deti na-abịazi mee ya ọdụ ụzọ na-abụ. Okay. Ọ na-akụta ebe ahụ ya la-agbazi ụzọ abụọ. Ugbu a ka ị mere. Genotype gị.
Blog group gị. O positive. Oya kpọọ akara ekwentị gị. 090 3161. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa. Mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe for Chineke Agbago. Subscribe or like ya get share ya. Awara ya bag. E watch it ya get back. They just know what ya taku share the game for what? Subscribe for this place Chineke Agbago. 090 3161 334. Akwe mani ihe anyị mere ebe a gaba na social media niile. Nga n'iru. 090 31 61. No, 090 3161 334. Yes. Oh, Nigerian number dị ya. Ọmụkpọ nke ndị obodo a. Kpọọ WhatsApp number gị. Nka. Oya kpọọ nọmba nke obodo a. Eburu m ya n'isi o. Okay, nke a WhatsApp number gị kpọgharịa ya. 090 3161 334. Okay. Genotype gị oge na. O positive.